Ndị Igbo kelekwa m ụnụ n'ikwu eziokwu, obi dị m ụtọ. Gịnị mekwara na obi ji na-atọ m ụtọ? Biko unu echefula na aka m bụkwa Jovika, mana ọ bụrụ na ị na-esonye m n'ihe ebe a na-eme, ekele dịrị gị, Chukwu gọzie gị. Otu aka onye nwa ga-esi wee na-esonyekwa gị n'ụzọ ọbụla ị na-aga. Ọ bụrụ na itinyebe aka na sọskripshọn na ihe gbasara chanel a, ama m ihe ka na-eche hụ tinye n'aka na sọskripshọn gị tinyekwa aka na notifikeshọn, na ọ bụrụ na mkpọkpọ ọbụla anyị were vidio dịgasị interesting ga-ahụ ya, gị nwee ike wọchị ya, kọmentị kwa, gwa anyị ihe anyị na-enweta feedback from you. Ọ sịtara ihe unu na-egwa anyị ka a ga-eji mara nke a ga na-ewetara ụlọ. Ihe obi ji na-atọ m ụtọ bụ na Igbo ruo ụlọ abụrụgo ihe pụtara ihe. Igbo ruo ụlọ erugo ụlọ. Ka m ji ekwu okwu a, ụbọchị Satọde 12th Ọgọst, mgbe ọ kụrụ elekere anya nke 12 na Lagos, ndị Igbo ruo ụlọ Lagos branch butere Igbo ruo ụlọ ya erute ụlọ. Ha mere their first inaugural meeting, n'ihi na a bịara kee ndị Igbo nọ na Lagos. Ha dị ọtụtụ: Lagos, Imo, Anambra, the 5 Igbo steeti. Anyị kee ha na chapter by chapter. So ndị Lagos take go build by the horn site n'ime their first inaugural meeting. Ndị His Royal Highness abụọ nọ na president na that meeting. N'Onowu eze ndị Igbo nọ n'ebe ahụ. Ndị prọfesọ, ndị gụrụ akwụkwọ, ndị Igbo nwere mmadụ, ha gbakọtara n'ozutu dị mma wee mee meeting ahụ. So achọrọ iji ihe onyonyo a wee kelee ha, si Chineke gọzie unu. You people have made me proud. I'm so proud of you. Aha m ikele n'ụzọ pụrụ iche ọzọkwakwa nna Onowu Andy Moore, ọ nwoke eji aga mba. Ọ bụ onye si were ya ga-agba, ọ sị gị na a ga-eru ebe a ga-eru ugbu a. I really want to appreciate you in a special way, my brother Namukwu Onowu. Ana m ekele ụzọ pụrụ iche Mary Ann, Lady Mary Ann, onye ya ji Mimi wee mara. Mimi who officially has been elected our national treasurer. Ana m ekelekwa Ezudo, onye m nọrọ akụkọ kọrọ ihe gbasara otu si wee bịa kwuo okwu n'ọgbakọ ahụ. Ọkwa so na ndị jikwa ọkwa na Alaba International. Biko Chinedu, Chukwu gọzie gị. Wọchịcha ihe onyonyo a, mụ na gị ga-enwe nkata pụrụ iche. Ma ya yi m ikele n'ụzọ pụrụ iche eze ndị Igbo, nyere ha ebe ha nọ wee mee ha ọlụ a na-akwụghị ụgwọ ọbụla, kwe nkwa na ha ga na-ejikwa na-eme ihe mgbakọ mgbe niile ha chọrọ ya. Eze birikwo, eze ga-adị. Ekeretara m my special advisor Lady Ann Okonkwo, nwaanyị nwere ngabasị, nwaanyị ya kwudobi n'azụ no shaking, n'ihi na Chineke nọnyere ihe ọ na-eme. Ma nwaanyị a, ihe m ji na-ekele n'ụzọ pụrụ iche, nwaanyị a ji because of na a na-eme Igbo ruo ụlọ call off ọrụ ya. Ede nwaanyị a gara ọrụ, ama m ego ya na-akwụ ya, mụ na ya nọ na Amerịka here. Ya sị mba na taa ka a na-eme inaugural meeting Igbo ruo ụlọ, call off ọrụ. Ọ bụrụ na call off ọrụ, nwaanyị yiri efe ya, dress her up, tinye video call from beginning of the meeting to the end of the meeting. Phone onye ya akpọ ngwa tinye akpọ phone onye ọzọ, video ya na ha megidere meeting a tiri then. Hi, Lady Ann, udo dịrị gị, Chukwu gọziere ndụ. So ndị niile bịara agbakọ meeting a, Chukwu gọzie unu. Mgbe ekpere m unu nkwa na m ga-enye unu 100,000 naira ma ọ bụrụ na unu ruo 50. Achọghị m ịma ma unu rụzuru 50 ma eruo 50. Lekwenata 100,000 were. And out of ihe ndị unu ga-eme meeting, a ga-amụta appreciate all the people gbara mbọ n'ụzọ pụrụ iche ịhụ na ihe a gara nke ọma. Asị Chineke gọzie unu ma kwachi unu. Achọghị m ikwu ọtụtụ okwu na this video. I just want to appreciate all of you. Then na-akpọzu my deputy national coordinator ka o nwike gwaka n'ụlọ okwu, ka unu hụkwana onye ọ bụ. Ahụkarịala mụnwa, ka unu hụkwana onye ọ bụ. Ndewo. Igbo ruo ụlọ edozie anyị Igbo. Biko eji m ohere a na-ekene mmadụ niile, particularly Almighty God, onye mere ka nwanne anyị nwoke bụ Jovika wee nwee vision ahụ o nwere
maka otu a ga-esi dozie ana Igbo. Mmekwa na-ekene Jovika n'onwe ya, onye nwe a lot of confidence n'ebe m nọ, wee na-akarị m along, particularly mgbe ndị Ebonyi nominatiri m nye ya for ịbụ board member, board of trustees. Since that time, ọ na-ahụ m n'anya, na-emere m ihe niile o kwesịrị ime dịka onye isi. And mbịakwa na-ekedezi other members of Igbo Ruo platform, ndị afụbeghị m anya mana ha fụkwara m n'anya, wee na mgbe ọbụla ekwuru okwu votu votuara m. And ihe anyị na-eme bụ dịka ihe election, because mgbe a nominatiri m bụ somebody, ọ bụrụ Jovika nominatiri m, no somebody nominatiri m. Jovika wee si unu nomination anyị mere ọ dịkwa unu mma, unu wee votu m ka m bụrụ onye na-esota Jovika. Jovika bụ onye isi anyị, ọ ya bụ onye hụtara ọhụ a na-akpọ vision, ọ bụrụ mụnwa. So anyị niile kwenyere n'ọhụ ọhụrụ, si na anyị ga-ejisi ike nyere ya aka ka anyị realize that vision. And mụ na onwe m wee laikikwa vision ahụ ọhụrụ and objectives niile o wefụtara, mission, vision and objective. Alikere m ya because one, ọ sị na ọ chọrọ ka e were edozi ekọnọmi ndị Igbo, nke a bụ one. Ọzọ sị na ọ chọrọ ka eme the best hospitals in the world ka ọ dị n'ala Igbo, because unu mana onwe ha na-akpọ medical tourism. That is, onye ebinye nwe obere ihe eme gị jewe obodo oyibo, because ebe a ka ị ga-afụ onye ga-agwọnwu gị. That's experts. And experts a bụkwa ndị Igbo. Iru obodo oyibo, ọ bụrụ na ị ga-ejebe gọọmenti hospital or private hospital, but ha nwee sophisticated equipment, nwee skills eji agwọ ọrịa. And gị jikwa ebe a, most of them bụ ndị Igbo. So ọ bụrụ na anyị nwee ike harness all the potentials bụ ndị Igbo nwere, anyị ga-abụ the best in the world. Nwee nwoke a na-akpọ Prọfesọ Ekwueme si America bịa mepe hospital na Victoria Island na Lagos. Nwoke ahụ na-eme surgery through a very sophisticated method a na-akpọ laparoscopic surgery. Laparoscopic surgery a dị iche na invasive surgery na prostate cancer. And prostate cancer egbugo several people na Nigeria. And onye ọbụla prostate bịara achọwa ije obodo oyibo, asị na eje ha n'obodo oyibo, onye ahụ enweta onwe ya, mana nwoke eburugo ya bata na Nigeria. So ụdị ha ka chọrọ. And onye Igbo then bịa na ihe dịka electronics. Anyị nwere Alaba, anyị nwere computer village, and ndị a niile bụ ndị Igbo, ha ncha bụ ndị Igbo. So ị na-anya ịfụ na ndị Igbo nwere potentials, na ọ bụzi how to harness it. Anọ ya ka nwoke a bụ Jovika bụ bata, so ka anyị na-eme ka anyị nwee ike harness potentials and skills and expertise ndị Igbo, ka anyị nwee ike dozie obodo anyị. Then ihe ọzọ kwuru okwu ya bụ security. Yes, security bụ na ọ bụrụ na anyị nwee ike idevelop ana Igbo, mee ya industrialize like Japan, then anyị enwe factories, nwee different kinds of If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want them for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want them for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want them? Jovika TV. Hey.
TV. Poised to reach you with the truth.